Ndị be anyị ndewonu Igbo ndị ọma, ana m ekele unu na-asị unu nnọọ n'emume nke ụbọchị taa bụkwa oge aṅụrị. Aha nka bụkwa Nwaada Oge. Na emume oge aṅụrị taa, ọ bụghị ọsọ m bụ onye na-ewetesi okwu na mmemme a. Onye mụ na ya ga-eso na-akpasị nkata n'ụbọchị taa bụkwa nwanne m nwanyị, bụrụkwa ada ndị Abịa. Aha ya bụkwa onye ọzọ bụ Abigail Nwachukwu. Nne daalụ. No. Kekwa. Ọ dị mma o. Ọ ya na ihe niile a na-eme n'obodo a na-emetụ. Ọ na-emetụkwa m o. Ka ihe a ga-emekwanụ. Emetụ gị si n'isi ruo n'ụkwụ ị na ehi biko ebute na nke ha. ya bụ mgbuke. Na-ebekwanụ ka a na-egbuke. Ọ Chukwu. Ọkwa Chukwu nwanne nwaanyị. Ka ihe a ga-emekwanụ. Ọ dị mma ka ọ na-ezi gị n'arụ na ihe ndị a na-eme n'obodo a na-emetụ gị. Ọ bụghị obere ihe. No. Kekwa nke ime. Ọ dị mma, ọ dị mma. Okay, ngwanụ kelee ndị ọhaneze gwa n'ihe onye Igbo ọfụma ka ha mataranụ. Ọhaneze ndị Igbo ekele bụ unu. Aha m bụ Nwaada Abigail Nwachukwu. Ama m na obi dị gị mma. Anyị na-enwekwa obi aṅụrị ebe anyị nọ. Ama m na ụbọchị gị na-aga nke ọma. Nọọnụ. Ndewo Nwaada Abigail. Ndị be anyị dịka anyị si kwuo na mbụ, ihe a ka bụkwa oge aṅụrị na Isi Mbido TV. Isiokwu anyị ụbọchị taa bụ mmetụta ọha nta akụkọ na ndụ ụmụ okoro na ụmụ agbọghọ na obodo anyị. Ịgbala anya ifu na ihe gbasara ọha nta akụkọ a nke ndị bekee na-akpọ social media bụzi ihe na-ewuzi n'obodo. Ya bụ isiokwu nke mụ na ada anyị nwaanyị nọ ebe a ga-akpa n'ụbọchị nke taa. Nwanne nwaanyị ka ekesi wee hụ ya. Ọ dị egwu ihe na-eme n'obodo ka nkụ, mana mmetụta ọha nta akụkọ a ọ dịzi ka ọ ya na-ewuzi. Nwa agbọghọbịa na-aga n'ụzọ, o ji ekwentị na-apịgharị ihe a na-apịgasị ama m ihe ụfọdụ anaghị elezi anya n'okporo ụzọ, a na-apị ka ndị nne ihe nke a dị egwu. Ịnọkwa ha na ọha nta akụkọ a na-akpọkwa social media, ọ dị ka iso ozi eme. Ị na-anwakwa na anwa ị ga-anọ n'ọha nta akụkọ ime ịnọ n'ọhịa na ndị bekee ahapụgonu gị. Ihe na-ewi n'o. Ihe eji wee sị na ihe anyị nọ kịta bụ agbọrọ kọmputa age. O nwere aghọm dị n'ime, o nwekwara uru dị n'ime, maka na anyị mana ihe niile na-eme n'ụwa nwere aghọm nwee uru dị n'ime. Nne, tupu anyị ekwuwe nke uru dị n'ime a, ụmụ aghọm m chọrọ ịkọrọ gị ihe merenụ. Nwa agbọghọbịa nwanụ, ọ hụrụ nwoke nwanụ na ya bụ ọha nta akụkọ, ya na nwoke a na-akọ akụkọ na ndị otu ya. Nwoke na-asị ya na-ese apata ya, o setukwa ụkwụ ya, o setukwa iru ya, o setukwa anya ya, o setukwa ara ya na ndị otu ya. Nwa agbọghọbịa na-esekasị maka na ọ hụrụ onye nwanụ ya na-eme ihe nwanụ n'anya. Manị m otu unu ga-esi na-ahụ onye na-eme adị onye ọwụ n'anya, o secha nta n'imo. Oke, o nwere ike nsogbu bịaziri dị ebe ha na-abụ nọ, onye nwa sị na ọ na-emezikwa ịghọta. Nwa okorobịa werezie ihe nwa na-esere ya, maka ọ dị ka nwa agbọghọbịa ọ na-esekọta ma ihu ya ma ụkwụ ya na arụ ya niile ebe ọ gba ọtọ. Ọnwa obere ihe ka nna ụmụ ntorobịa ihe na-emezi dị egwu. Ịma ya werezie ya bụ pikchọ si na ọ ga-etinye na ọha nta akụkọ dị iche iche, o tinye na Instagram, o tinye na Facebook, o tinye na Twitter, o tinye na ịghọta, na-asịzi nwa agbọghọbịa na-eweta ego na ọ ga-achọ ka onye ya ego dị otu a ma ọwụ ya na ọ ga-etinye ya bụ ihe na ọkwe na-aghọta ihe na-ekwu. Nwa agbọghọbịa kwụkata ụgwọ ike agwụ nwa agbọghọbịa sị na ọ na-akwụzi na nna anaghị nke adịla na ịchọzie zi ụwa niile na mụ na gị dị na mụọ na nsekwara nke a sekwa nke ọzọ. Ya bụ nwa okorobịa mechaa nwa obi wepụta ihe a na ọha nta akụkọ dị iche iche. O wepụtara na Facebook, wepụta na Instagram, wepụta na Twitter, wepụta ebe ihe emechu. Nwa agbọghọbịa nwa onye ka ga-alụ ya alụọkwalanụ ndị na-ewebe ihe ahụrụ gbasara ha. Ị hụla, ị na-aghọta ihe m na-ekwu? Ya bụ ofu n'ime aghọm. Ama m otu ị ga-esi wụrụ nwa agbọghọbịa gị na nwoke nọrọ na-eme onye na-emado ịmaragodi na onye asị gị see apata, see ara gị, ihe nke a dị egwu. Dịka m si wee kwuo na mbụ, ekwuru m na enwere ndị na-enwere isi ọgụgụ, ha enweghị nke ndị bekee na-akpọ home training, azụrụ ha azụ. Nwa agbọghọbịa nwoke ọ na-asị gị see ahụ gị ebe ịgba ọtọ na ụmụ ihe ndị a, ị na-ese na-enye onye na-amara maka gịnị? Ifuna o nwere ndị ọjọọ nọ na social media, nwekwa ndị ọma nọ na social media. O nwekwa agbanyekwara na ndị ọjọọ ka ahụ nọ n'ime ya. Ụfọdụ n'ime ha na-esitekwa na usoro a wee fụkwa di ha lụrụ, ha lụkwa alụmdi na nwunye. N'ime akụkọ ịkọrọ afụkwana ma ebe ihe a mere, ha mitiri na Facebook, abido na-akpakọrịta. Oke, ịbụ onye be m, esi m Ọnịcha ka ebe isikwa na isikwa Anambra, anyị si ofu ebe, ụmụ ihe ndị a ewee bido kpakọrịba. Mgbe ụfọdụ ụmụ ihe ndị a na-ebute alụọ di na nwunye.
mgbe ụfọdụ ụmụ ihe ndị a na-ebute ọ bụrụ na ahịa ka ị na-azụ ọ bụrụ na biznes ka ị na-eme ọ bụrụ na onwe ihe ị na-eme na-amasị onye ahụ ọ bụgodị na ọ bụghị nọ iyi oyi ma ihe ndị ọzọ gasị maka ọ bụghị ọsọ iyi oyi ka ụmụ okoro na ụmụ agbọghọ kwesịrị ịdị na-aga soshal midia mepee ya mba o nwere ihe ndị ọzọ gasị ọ na-ekpọtara ha ọ na-abara ha uru maka na ihe ndị ọjọọ nọzi n'ụwa kịta akpatara ha na nwoke sizie gị hello na soshal midia ịgbagba ọsọ maka na ndị ọjọọ juru na ihe ọjọọ ya bụ soshal midia ị ga-esewa apata na-ese ọ na-emekwa ha na-enwe anya ukwu nwa agbọghọ ukwu dị egwu mba enweghị m ike ime onye mmadụ bịa kụwa aka ebe aka ya na-eru ọ bịa gị ịhụ ị ga na-ama egwuregwu ihe ọbụla ị hụrụ ya ọkazie gị njọ maka na ị nọ na ọha nta akụkọ gị ịhụ nke a ya owuzie ijikwa ego ọ ga-eme gị gịga ihe na-emegasị na ya bụ nwa agbọghọbịa ma nwa okorobịa bụ onye na-adịrọ mma maka na ọ bụrụ na ya zụrụ gị azụ ọfụma nwoke agaghị si gị see nka inye nwoke ị na-amarọ ị na-afụbeghị mbụ ise ahụ gị niile bunye ya nwa agbọghọbịa ka ọ dị o nwere ndị ezigbo mmadụ nọkwa ya o nwere ndị mepere ya na ihe ga-abara ha uru nwekwa ndị mepere ya maka na ha nwere ihe ọjọọ ha bụ n'obi dịka nwa okorobịa si wee na-ana nwa agbọghọbịa ego ya wetara ego ya kwụọ ya ụgwọ ọ kwụghị ụgwọ ya ebupụta ihe niile bịazie mebie ya n'obodo niile ọ eziokwu na ha ka ahụ n'obodo ya bụ ọha nta akụkọ ekwesịghị inwe afọ ole a ga-adị abanye n'ime ọsọ gị nọrọ mahadum ọsọ gị ma ebe ọbụla ọ sọrọ gị nọrọ ọgwụgodi na a na-enye unu ya bụ ihe ka unu na-achọpụta na ọha nta akụkọ ọ dị mma ịchọpụtacha imechi mana ka otu ị ga-esi asị kedu ihe mere ọha nta akụkọ a si pụta ị ga-asị mmadụ ịchọpụtacha o mechie ọ chọpụta ịma na ya bụ ekwentị na-ebupụtacha ụfọdụ ihe ndị a na-epi dị ga-apị ị gaghị ga chọọ ya o jiri aka ebupụte eziokwu ka na gwa gị ikwuru okwu onye na-achọ ọrụ na ndị otu ya ndị a na-achọ ọrụ ụmụ ndị ndị na-emenụ tupu ha enye gị ọrụ ha aga na ya bụ Facebook peji gị legasịa ụdịrị na-ese nke onye gba ọtọ ọtụrụ mmadụ ịbụ ebe ha ka ọ ga-egosi ebe onye ọbụla na-ese nke gba ọtọ ọ na ya wụzi ihe na-ewu ịbụrụ ezigbo mmadụ maka ịbụ na onye nwere azụrụ azụ ọfụma ị nweghị ike iwere pikchọ ebe ịgba ọtọ na ebe ị na-emepe ahụ gị niile jee tinye na ihe a na-akpọ soshal midia maka na ọ bụghị etu onye gara na ya soshal midia ga-esi ebe a wee mata ụdịrị mmadụ ebe ka ihe ka o mee ya mere ka eme gịnị ka ị ga ebe a ga na-ezisa ozi ọma ihe jiri wee mee ihe ya bụ ihe ọzọ ụfọdụ na-ejizi ya eme ihe ọzọ ọ banyere anya na ndị mere ihe a ha bụrụ ndị ara ha ma ihe ha ji wee mee ya ọ dị m sure na ihe ha ji wee mekwana ihe a bụkwana ka o wee bara onye ọbụla uru ka o wee chịkọnata ndị mmadụ na ebe niile ya bụ na ị ga-anọrọ be gị na ị nidịghị ịga na mba ofesi ị nidịghị ịga na mba ndị bekee gaa mara ihe na-eme ebe ha na be gị ka ị ga-anọ jiri ihe a wee fụ ihe niile na-eme n'obodo dị iche iche mara omenala ha ka ha si eme nri ha na-eri ka ha si eyi akwa ka ha si eme ihe niile ihe gbasara soshal midia ebutego imepe anya n'obodo o butego nke ka ewute m na ma ndị ụmụazị ịma mgbe amụrụ ha bezie na ya bụ ọha nta akụkọ a na-agwazi gị ị ga-ahụ obere nwa ịma mgbe a mụrụ ya na-asa ya ahụ ihu ha bịa banye na ya bụ peji gị na-asị antị gị onye tọrọ gị atọ tọma gị atọma ịbanye n'ime na-ajụ ya nne nke m afụgwa m gị n'anya inwe ike inye m ekwentị gị nke nwa na ndị otu ịmana ụmụazị agaghị m achọ ka mma m na mpa m nọrọ maka na ihe ndị mmadụ na-edegasị na soshal midia maka ihe na-ewezi na-enwezi onye ọbụla nọzi na ya ị na-ekwu maka ụmụaka maka na ekwesịrị inwe ọnwụ na ịdị 15 nọrọ ebe a ọnwụ na ịdị 35 nọrọ ebe a maka ihe a na-emezi ụmụazị a na-ekelezi ma ndị tọrọ ha onye bute si ebe osi inwe ike dee ihe ma ọ na-emezi ha na-adị ma ha na-akparị mmadụ inwe ike dee ihe na-amasị onye aja osisi ebe o si bịa magburu okwu ị na-ekwu bịa n'okpuru ya dee na gị si ebe a zuzupụ ọnwụ onye na-ahụ anya onye ji ụra machisie ya ntị ihe m na-agwa gị soshal midia anyị na-akpọ maka ya ọ dị mma ọ dị njọ ọ dị mma ọ bịago ịnọrọ n'obodo anụ nweghị ebe ọ na-aga maka na ọgbara ọhụrụ a ọ ihe na-ewuni ị gaghị ewepụ ya na ndụ nwa okorobịa ọbụla nwa agbọghọbịa maọbụkwa na agadi maọbụkwa na okenye nọ n'ime ya maọbụkwa na obere nwa nọ n'ime ya ụfọdụ ụlọ akwụkwọ nwata akwụkwọ banye ị na-akwụrụ ya ụgwọ akwụkwọ ị na-akwụ ụgwọ ụmụ ihe ndị iPad ya maka na n'ime ụmụ ihe ndị a ka ha na-abanye n'ụlọ akwụkwọ a na-enye ha ga-eji ewe mụta ihe ọmụmụ ihe ọbụla a na-akụzi kịta ụfọdụ ụlọ akwụkwọ ụmụ ebe ahụ ka esi akụzi ihe ma mgbe ụfọdụ enye ha ihe dịka ọrụ ha ga-arụ na ha laruo nke ndị bekee na-akpọ assignment ha laruokwa ọkwa n'ime soshal midia ha ga-aga
Google si ụmụ ihe ndị a, chọpụtasị ihe a minụrụ, ma a sọrọ ha mkpọmkpọ oyibo bekee ha na-aghọta ha. Ọkwana ụmụ ihe ndị social media na ụmụ ihe ndị a ka ha na-amụtasị ụfọdụ ihe ma werekwa ya mepụta ezigbo